Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ kwuru na ọ bụ ọfọ ka idide ji awa ala, na ojiọfọ ga-alarịrị. Ebe ọbụla Ọzọ Uruagwụ na-agazi, ọ gbara eze Ọnwụha ahụ n'aka ya wee gawa, n'ihi na o kpegbuola ndị mmụọ wee were ọkụ ha na-erizi ihe. Ọzọ Uruagwụ gara n'ihu na-agba eze Ọnwụha na-agba eze Ọnwụha ahụ n'aka tutu ọ nwụkwaa, n'ihi na onye dị ka ya gwuru mmiri ukwu a na-atụ egwu gwuo mmiri nta, ọ dịghị nke riri ya, ọ bụghị ite ofe agadi nwaanyị ga-eri ya. Ndị Igbo kwuru okwu sị na ọ bụrụ na okenye na ọ bụrụ na okenye kechaa ekpe ọ nwụghị, ihere emegbuo ya. Oge ndị Ụmụnka memichara Nwọhịa na Okechi, Udenkwọ nwanne Ọhahụrụ jekwuuru Nze Ihiegbu wee sị ya na ọ bụ eziokwu na e ji mmadụ abụọ ahụ ha dulara mmụọ wee ti ha aka n'obi maka Ọhahụrụ ha gburu, kama obi adịbeghị ya mma, na ọ ga na ọ ga-ahụrịrị na o boro ndị Alaukwu apaala ala. Nze Ihiegbu wee gwa ya ka o were nwayọọ chefuwa ihe ahụ merenụ n'ihi na ọ gafeela. Ka ọ hapụ ime ihe ọzọ n'ihi na ọ bụ ka a hụtachaa ka mgbọ ji atụ enwe n'isi. Maka onye chọrọ ịghọtacha ihe ụkpaka ya mịrị na-eji isi ekele ala. Udenkwọ tụtụụrụ ntutu isi ya taa wee sị ya kama ọ gaghị emezu ihe bụ uche ya kama o mee ya mmaji kwuru mmaji. Udenkwọ laghachiri na be ya were bido mewe uche ya iji were bọrọ ụgwọ ihe e mere nwanne ya nwoke bụ Ọhahụrụ. Udenkwọ malitere gawa mba dị iche iche ịgwọta ọgwụ ga-eme ka ndị mmadụ kwụsị ịga ahịa n'Afọ Alaukwu. Ọ sụghị ike n'ala na be ya, o mekwaa izu abụọ. Ọ gagharịkatara ego niile o nwere gwụ, o bido lewe ewu ewu ya niile na ọkụkọ ya maka ọ ṅụrụ iyi sị kama ihe o sinyere n'ọkụ agaghị eghe kama nkụ ya gwụchaa. Ndị o jere gwọta ọgwụ na nke ha ruru oke dibịa asaa anwụrụ ọkụ na-apụcha n'isi, nke gwọchaara ya ọgwụ ọ gwa ya usoro ọ ga-eji sọọ ọgwụ nke ya ka o wee bụrụ ihe ga-ere ma bụrụ nke mere eme. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọya dị ka ọ bụ na enwe amaghị ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewo, ka o mesịa.